Ndị be anyị ndeewonụ. Olee otu anyị mere? Taa achọrọ m ikwu okwu maka isi ọwụwa. Ihe ndị mmadụ ndị nwere isi ọwụwa, ihe ndị ha ga na-ahụ ha ga-eme ka ha maa na nke a bụrụ isi ọwụwa a ga-anọ n'ụlọ ṅụọ ọgwụ ma o zuru ike. Nke a bụ isi ọwụwa a ga-aga jee hụ dọkịta, a ga-aga hospital ozugbo. Nke a bụ isi ọwụwa ekwesị ime test chọpụta ma enwe ọrịa ọzọ na-akọs isi ọwụwa ahụ. Enwe ndị na-enwe ụdịrị isi ọwụwa ga-awụ ọbịa ọ na-afụ ụfụ n'isi, aṅụọ paracetamol ma ọ zuo ike ma ọ ṅụọ mmiri, isi ọwụwa ahụ nọ ya kwụsị n'onwe ya. Mana enwekwa isi ọwụwa ka njọ. Aga m ekwu okwu maka ihe isii anyị ga-eji mara na isi ọwụwa nke a bụ emergency, nke a ga-agaje hụ dọkịta ozugbo. Nke mbụ bụ isi ọwụwa na-abịa ọbịa ya abịa ka amara gị aka ntị n'azụ isi gị, ma ya abịa ka ụda egbe, ọbịa ya abịa bam, ọbịa ya fụ onye ahụ ụfụ ozugbo. Ụdịrị isi ọwụwa ahụ, biko, o nwere ike ịwụ that akwara nọ n'isi mmadụ agbawago, onye ahụ na-agbazi ọbara n'ime ụvụrụ. Biko jee hụ dọkịta. Nke abụọ wụ isi ọwụwa ga-abịa with ahụ ọkụ, onye ahụ a na-ere ọkụ, olu ya ga na-afụ ya ụfụ, onye ahụ nọrọ rashes apụtacha n'ahụ ya. A na-ahụ ụdịrị headache, a na-ahụ ya nnọọ n'ụmụazị ma ndị toro eto. Ụdịrị headache a nwee ike iwu meningitis, and nke a wụkwa emergency, ọ na-egbu mmadụ. Ihe ịtọ wụ onye ga na-enwe isi ọwụwa ọ gaa na-ahụzi ụzọ ọfụma, ma ọ na-ele anya ọ dịka onye mmanya na-ebu, ma ọ na-ekwu okwu ọ na-ekwuzi okwu ike. Biko, ụdịrị headache ahụ nwere ike iwu headache na-abịa with stroke. Biko jee hụ dọkịta ozugbo. Ihe ịnọ wụ headache na-eme ka mmadụ na-agbọ ọgbụgbọ, agbọshi ọgbụgbọ ike. Onye ahụ tete n'ụtụtụ ọ na-agbọ, isi ka na-agbakwa ya. Ohi ụkwụ na tete, isi ọwụwa ha ka dị, mebe onye ahụ kunye obido gbọọ ọgbọ. Biko, nke ahụ abụrụkwa ihe dị mma, ya bụ ihe ịnọ. Ihe ise wụ isi ọwụwa ga na-eme ka ajụ na-ebu mmadụ. Ụdịrị isi ọwụwa ahụ nwere ike iwu ihe dịka stroke, o nwere ike iwu ihe dịka mmadụ na-enwe ihe ọzọ na-eme ya n'ime ụvụrụ. Ya bụrụ ihe ise. Ihe isii wụ onye na-enwe isi ọwụwa, otu onye ahụ si akpa agwa echenjigo, ma onye na-adị eme mkpọtụ too much, onye ahụ bịa ọ na-eti mkpu, ọ na-aba mba. Biko, isi ọwụwa ahụ adịrọkwa mma, anyị kwesịrị ije hụ dọkịta. Ekwugo m maka ihe isii eji mara isi ọwụwa nwee ike nye mmadụ problem n'ahụ. Ihe ndị ọzọ anyị ga-ama wụ enwe onye na-enwe isi ọwụwa, maybe isi ọwụwa ga-abịa after mmadụ nwere ihe mere ya n'isi, maybe onye dara ada kụọ isi ya n'ala, bido nwewe isi ọwụwa, maybe 2 days onye ahụ ka na-enwe isi ọwụwa, 3 days isi ọwụwa ahụ adị ebelata, onye ahụ ga na-aṅụ paracetamol, isi ọwụwa ahụ adị ebelata. Biko jee hụ dọkịta gị ka a chọpụta ma onye ahụ ọ kụwara isi ya, ma onye ahụ ọ na-agbazi ọbara n'ime ụvụrụ ya. Also, nwaanyị dị ime na-enwekebe isi ọwụwa, ya ha adịrọkwa mma, o kwesịrị ije hụ dọkịta. Enwe ihe a na-akpọ preeclampsia, ya bụrụ that blood pressure onye ahụ agbagotego nnọọ na nwaanyị dị ime. Ihe ahụ nwere ike inye nwaanyị dị ime akwụkwụ, o nwere ike gbukwa onye ahụ. So anyị kwesịrị ịma na enwe isi ọwụwa ga-awụ ịṅụ paracetamol ya akwụsị, nwekwa isi ọwụwa ga-awụ ndị nke awụ dangerous isi ọwụwa. A na-ekwugo maka ihe isii, ya awụ isi ọwụwa ga-awụ dịka ụda egbe. Nke abụọ wụ nke ga-abịa with ahụ ọkụ, olu onye ahụ ga na-afụ ya ụfụ, onye ahụ enwechacha rashes n'ahụ ya.
Nke ịtọ wụ isi ọwụwa ga-abịa ọbịa onye ahụ ada ahụzi ụzọ ọfụma. Nke ịnọ, isi ọwụwa ga-abịa ajụ a na-evu onye ahụ. Nke ịnọ wụ onye ahụ nọrọ ọ na-agbọshi ọgbụgbọ, ọ na-agbọ ọgbọ, onye ahụ na-agbọ mgbe ọbụla ụtụtụ ọbụla onye ahụ tetere ọ na-agbọ ọgbọ. Nke isii wụ isi ọwụwa bịara afta onye ahụ merụrụ onwe ya ahụ n'isi, ma onye ahụ dara ada kwọọ isi ya n'ala, ma enwe onye apịara aka n'azụ isi ya, ụbọchị na-aga isi ọwụwa ka na-eme onye ahụ. Biko ka anyị maa na ihe ndị abụrọkwa normal, ihe ndị abụrọkwa isi ọwụwa dị simple. O nwere ike nye mmadụ complications n'ahụ. Ka anyị marakwa na nwaanyị dị ime ekwesịghị na-enwe isi ọwụwa, ma ndị na-aṅụkwa ọtụtụ ọgwụ ekwesịkwa na-enwe isi ọwụwa. Biko enwe ajụjụ anyị chọrọ ịjụ, biko detuo ya na description box ka anyị na-aga. Ndewonu.